Sarita. Okwu anyị ọnụ. Nke mụ na nke mụ. Leka chọla okwu anyị ọnụ. Onye ọmụ ezi mmadụ obodo. Ọ ga-anya nwere obi sarịsarị o. Okwu anyị ọnụ, mmanwụ anyị jide. Ọ ga-anya na-enyere ụmụ ogbenye maka. Mmanwụ anyị jide. Ntụrụ ntụgbọdụ wesatụ. Ụmụ bere ka ya na-ata ata karịa o. Ma na-eziokwu. Enyemaka ndị onye na-adọbe. Okwu anyị ọnụ. Ugogbe ụzọ Chineke iji na mma ka njọ mma. Ma na-eziokwu. Ọ ga-anya nwere obi sarịsarị. Mmanwụ anyị jide. Maka na o nwere ndị a na-akpọ n'ụtụtụ ma ọ bụrụ na akwadobe ịgba agha. Ma na-eziokwu. Ọkpụ dara ọma na-ebu obi ụmụazị ọkwa nne. Onye na-atanata dọla akpụma mmanwụ. Ugokpuzue. Mmụọ na mma. Neke na-ekwulọkwa n'anya. Ma na-eziokwu. Aka marụ na o ji ekpokpokwe ndị ana n'aka. Okwu anyị ọnụ. Neke mụ n'ọgwụ dịda n'ọgwụ onye amụma n'ọgwụ mgbe mmiri n'ọgwụ ezigbo ezu n'ọgwụ agwụ n'ọgwụ agwụ okwute. Eziokwu. A na-ekwu okwu ya. Naanị ewere ọja ka ọrụ mmụọ ịnọ ma kpọọ obegegharị. Mana achụba ọgụ gole egbe nọ na-eme ka obi sie ike. Egweso n'ihe na-akpa otu mana ọkpọtụ obodo ajụrụ oyi. Osisi dị ndịrị naanị egwu ogbo olu mgbe nwụrụ anwụ okwu wee durugo ọnụ. Na nnụrụ gị na-akpọ m na ntị mgbe che m mana ịkpọ m n'elu ịkpọ m na ala maka ụmụazị ọbara mgbali elu. Ma na-eziokwu. Ugogbuzu ọnụ nwere ihe dị wuru nke akwụrụ ụzọ wuru dị akwụrụ ibe niile. Ekwugbo nyegbobo na nkata ụtụtụ wee tọ na ụdịja na akpịja ọdụdụ nwa. Eziokwu. Maka na ọgụgụ ga-esi agba na ọkwụrụ agwa nri. Eziokwu. Nsị na-agba na abụọ ga-esi n'ike apụta nwoke maka na ochie na anwụ ma jide m amịrị. Ma na-eziokwu. Ọtụtụ ebe ọ nọbebe ọdụ. Wakili bụ onye isi agha mkpe maka na ọtụtụ ụda na mkpe ama adanaghị ya n'aka. Ma na-eziokwu. Ịmaka na obodo butere nnukwu oyi na akpọrụgo nne mụrụ Chukwu. Okwu anyị ọnụ. Ọ dị m ka ọ na